Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ndị ụmụnegbo na-egburu arụsị ha mmadụ afọ ọbụla iji wee mee ka ihe ha kọrọ n'ugbo mee nke ọma dịka ha siri chọọ. Mgbe ndị ụmụnegbo na-achọ onye ha ga-eji isi ya wee rịakwa agwụ ahụ n'afọ ahụ, ha hụrụ otu nwoke onye ama ụdara a na-akpọ Obumnese ka ọ bịara ịkọ osikapa. Arụsị na-achọ mmadụ ọ ga-eri ahụla ngwọrọ n'ụzọ wee kwuo na iji ebi elele ya nkenke. Ụmụ okorobịa anọ ndị ahụ ezigara ka ha chụọ nta mmadụ a ga-eji wee rịọ arụsị ahụ arịrịọ hụrụ Obumnese n'ugbo ebe ọ na-arụ ọrụ wee kwuo na ọnwụ egbuola ka rụrụ aka. Nkịta na-achọ ihe ọ ga-eri ahụla nsị dị n'ọhịa wee kwuo na ije ebielele ya nkenke. Ụmụ okorobịa anọ ndị ahụ buuru Obumnese gaa gbuoro arụsị ha. Arụsị bụ mmadụ ka ọ na-eri marakwa na ọ bụ mmadụ pịrị ya. Mgbe ha na-eme nke a, ha amaghị na o nwere otu diochi onye obodo ama ụdara nọ n'elu na-elele ha mgbe ha kpụrụ Obumnese ka ha gaa gbuo. Diochi ahụ ekwughị okwu n'ihi na ọ maghị ihe ga-adakwasị ya ma o tie mkpu ma ọ bụ mee ụṅara. O zoro onwe ya n'elu nkwụ na-ekiri ha etu ha siri kpụrụ Obumnese gaa gbuoro arụsị ha. Ọ bụ diochi ahụ mere ka ndị obodo ha mata na Obumnese alaala mmụọ, n'ihi na o nweghị ihe na-eme n'ụwa nke mmadụ dị ndụ aghaghị ịma. Ihe dị etu ahụ wutere ndị ama ụdara nke ukwuu. Ha wee kụọ ekwe kpọkuo ndị obodo niile ka ha bịa kpaa ihe ha ga-eme ụdị ajọ àgwà ahụ ndị ụmụnegbo kpara. Ndị ama ụdara kpebiri na ha agaghị ahapụ nwa ebu n'afọ ndụ ma ọ bụrụ na ha jee ọgụ na be ndị ụmụnegbo. Gbanịa sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ ụwa dị omimi. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị. Ndewo ka o mesịa.